Igbo ndị ọma njem ọnụ abịakwa nka nsi abịa ọzọ. Afa m bụ Nwaada Chizzy. Abịa m taa ka mbunye unu uche gbasara ofu ihe onyonyo nkili. Abalị abụọ gara aga ka m fụrụ ihe onyonyo mana enwetara m oge ịpụta bịa kwuo maka ya. Ya bụ enwere ife onyonyo m fụrụ ebe nwa okorobịa Igbo nọ na-etiwa n'efere mba ụwa, rapụ Maazị Nnamdi Kanu, ma ị rapụrụ ya gịnị wee mee na be anyị? Nsị gị gịnị wee mee? Ịma na a na-ekwu ya dịka a na-agwa unu na ndị ala jizi maka nwanne anyị nwoke Maazị Nnamdi Kanu wee na-emebi ya n'Igbo. Unu a na-asị Maazị Nnamdi Kanu ghọtara ebe ọ nọ, ghọta ihe mere o ji nọrọ ebe a. Ihe mere o ji nọrọ ebe a bụ ka ana Igbo anyị dị mma. Ọ bụrụ ọ nọrọ ebe a maka ana Igbo dị mma, gị bụ onwe gị isi na-adịrọ mma ala na awe, ị bịa na-emebi ana Igbo ahụ o ji wee nọrọ ebe a na-ata ụfụ. Maka afụgo m na ọtụtụ n'ime unu isi adịrị unu mma, ala na awe unu. Ife Maazị Nnamdi Kanu ji nọrọ ebe ahụ ọ nọ taa maka ọ chọrọ ka oke nke ruru gị, gị nọ n'efere mba ụwa na-etigheri na-ekwugheri ka oke nke ruru gị wee ruru gị n'udo, ka ndụ gị dịrị gị, inwe ike inweta oke ruru gị n'aka. Mana ịma nghọta ya maka oke mkpụrụ mmiri na-enye unu nsogbu. Onye ṅụsịa mkpụrụ mmiri obere efere mba ụwa na-ekwugheri. Ebe anyị ma na ị nwere ike a ihe eji mee gịnị wee mee gịnị, chebe Abuja ka ebunehu ndị atụrụ gaba ebe ahụ ebe Maazị Nnamdi Kanu nọ, gị na ndị otu gị na-eje ebe ajije kpọnata ya akwụọla unu aka. Mana ịma mmi ya ife ihe eme bụ ịbịa na ndị nne nna anyị ha na ndị nna nna anyị ha nọ kagoro nkata gị afụ ụwa na-enye nsogbu, ị na-akwanyere ha ọkụ, na-egbu ha, na-eme ndụ ọ na-afịarụ ha ahụ. Bịa ụmụ okorobịa ndị a na-eme ihe a, dikwe na adụdụ n'onwe unu ọdụ, unu ada emeti ya ma ncha. Ife Maazị Nnamdi Kanu ji nọrọ ebe a bụ ka ana Igbo nọrọ n'udo. Ọ bịago n'ihe onyonyo wee kwuo onye si gịnị na ya chọrọ ka ana Igbo dere jụụ. Gịnị ga-eme gị na-ama m rube isi na ihe ahụ ọ gwara gị ebe isi na onye isi gị ihe ahụ o kwuru n'ọnụ ya? Gịnị mere ịma nrube isi maka oke mkpụrụ mmiri na-enye gị nsogbu, si adọrọwo mma. Rie na adụdụ n'onwe unu ọdụ ụmụ okorobịa ndị a. Anụgo m na ọtụtụ n'ime unu ihe unu na-eme na-epiogharị n'ụlọ akwụkwọ sekọndịrị skuul, na-achọ ụmụaka, na-agbagasị ha asị. Ụmụaka pụta ṅụrụ ha otu a gburu ha dobe. Ụmụaka Igbo na-enwe ihe ha ghọta, aṅụrụ ha egburu ha dobe otu atọgbọ ha. Unu anọ n'efere mba ụwa na-ekwugheri. Ekwukwe m ya ọzọ. Maazị Nnamdi Kanu ọhama dịka Igbo ji eme ọnụ nwere ihe mere o ji nọrọ ebe ahụ ọnụ. Ọ ghọtara ọchịchị nnwere onwe ọ na-adọ. Ọ ghọta na ndị ji ha bụrụ ndị a na-ene anya nọ ndị ji ya. Ọ ghọta na ọtụtụ ndị arụrụ anị nwere ike iji maka ya wee bịa mebie ya n'Igbo. O wee pụta n'efere mba ụwa si gị bụ nwa okorobịa, gị bụ nwa agbọghọbịa na-ekwugheri, si gị gịnị, gị dere jụụ, rapụ ana Igbo ka udo dịrị ya, ka ọganihu na-aga n'ala Igbo, ka ndị mmadụ nwee ike ịnakpu n'abalị lara ụla. Mana ịma nne ya maka unu ṅụsịa mkpụrụ mmiri ntị echi unu, isi unu arụ unu ka isi akị, unu abịazie n'efere mba ụwa na-ekwugheri. Ekwukwe m ya ọzọ. Rapụ n'ala Igbo, rapụnụ ndị nna anyị ha na ndị nna anyị ha ka ha nwee udo, ha ataga afụfụ. Rapụ na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-eto eto ka ha nne uru ha ga-abara onwe ha, mee ihe ha ga-abara onwe ha wee mepụta na ala Igbo. Ọbụla aka ọlụ ha mụọ otu aka unu si kwugide ori ntọ mmadụ akarịa n'ala Igbo.
ihe a na-adị anụ n'ala Igbo mgbe Maazị Nnamdi Kanu ọunụwa ka unu hafụta n'efere mba ụwa na-ekwu unu ga-emekwe nke ọunụwa bidoro ya. Ọ dịgokwa ka arọjugu na olu sinsi ọnwa gara aga, unu achọrọ ibido ọzọ? Ndị nna nna anyị ha, ndị ichie ha ga-ama unu ikpe, maka ama m na ụfọdụ n'ime unu si na unu adị aga ụka. Chineke anyị bụ onye obi ebere, mana ndị niile Igbo ji biri ga na-ama unu ikpe otu unu si wee na-akwafu ọbara ụmụ ndị Igbo, na-eme ka ala Igbo bụrụ ebe na udo na aṅụrị na-adịghọzi. Maazị Nnamdi Kanu ọ ga-apụta? Ọ ga-apụta. Mgbe ọ ga-apụta anyị amarọ, mana anyị mana Chukwuka Abịama gụnyere nwata ọkụ ga-enye ya ihe ọ ga-eji wee were ya. Ọkwa n'ozi ka eziri ya ihe a, ọ ya akacha ozi ya nata n'udo na arụ ike, anyị na-esoro nwere ya. Ekenekwa m unu ndị Igbo njem ọnụ.